aha maka ndị anyị ji APC wee ghọgbu ọ na ha sị na ọ na-ajị macha isi ebe a na-ana ịmụkọ ya ọkụ mara maka ifu moto akwụgasị ebe a ha sị na ọ na-emelesi afọ ya 10 naira ewinu elekshọn onwezi ife na-akpọchikọrọ na free station anyị arụzi ọrụ n'ọrụ ọrụ wee tụọ akwụkwọ atụcha ha n'akwụkwọ agbachikwa ya. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa. Ụfọdụ n'ime ụmụnne sinetọ Dr. Patrick Ifeanyi Ubah achịpụtala akwa niile nke gbasara ya bụ nwoke na otu ndọrọndọrọ ọchịchị ya wee gbaa ọkụ dịka ha sịrị na ihe Ifeanyi Ubah bụzi bụ okwenkwa ememe. Nke a mere n'obodo Uruagụ Nnewi nke dị n'ime okpuru ọchịchị Nnewi North n'ime steeti Anambra, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ha bụ ụmụ ikorobịa si na mmemme imepe ụfọdụ ụzọ nke gọvanọ Charles Chukwuma Soludo rụrụ n'obodo ha wee pụta wee kpaa ya bụ agwa. Dị ka ha siri kwuo, ha kọwara na okporo ụzọ niile nke sinetọ Ubah kwere ha nkwa na ọ ga-arụrụ ha na ihe ọ na-eme bụ eburu ngwaọrụ nke eji arụ ụzọ bịa dowe na ya bụ okporo ụzọ, na a ga-ahapụgide ya bụ ngwaọrụ ebe ahụ wee ruo mgbe ha niile tachara nchara. Ha gakwara n'iru wee kwuo na mgbe ọbụla a na-akwado ihe emume ntụliaka bụ nke ama dịka elekshọn n'olu bekee, na ihe ya bụ sinetọ Ubah na-eme ha bụ na ọ na-agbape ọdọ ebe a na-ere mmanụ ụgbọala ya ma bido resiwa ha mmanụ ụgbọala ebe o bere ego, mana emechagha na ihe emume ntụliaka na ya bụ sinetọ na-ejide ọdọ ebe a na-ere ya bụ mmanụ ụgbọala wee gbachie ya. N'olu okwu ha sị na gọvanọ Charles Chukwuma Soludo bụzi ebe a nọ ugbu a n'ihi na o jidela okporo ụzọ niile nke dị n'obodo ha wee tie ya mmọnwụ. A sịla na Solex si kama lere onyonyo ya. Nke a gosi na evidence is clear. Anyị werugo anya anyị fụ ife mere tata nke anyị fụ n'anya na nke anyị nụrụ na ntị. So nke a wụ ndị 1 2 3 4 5 6 7 8 Solution. Thank you very much. Unu fụ na eziokwu apụta n'ife. Eziokwu agbago n'anwụ. Ọ solution ka a na-ekwu a na-eme. Ọ na-afụgo aha maka ndị anyị ji APC wee ghọgbu. Ọ na ha sị na ọ na-ajị macha isi ebe a na-ana ịmụkọ ya ọkụ mara maka ifu moto akwụgasị ebe a. Yes, efu ha nke a live and direct tata ka ọ na-eme ebe a bịa kọmishọn ilo. All solution. Ọ nwere onye ji macha isi. Ngwa ya fịawazie enu. Ya fịawazie. Obi anyị kenere. Obi ụmụ dị nke anyị kenere. Aha. Demene. Aha. O wego onye ọhụrụ anya na ife a na-ekwu awụ n'eziokwu. Aha, n'ezie ya. Arụ ha mmadụ 8 yisechara akwa ha taa. Mmadụ 8 ewee kọmishọn ha. Ha esigo na ndị si na ha wukwu Aiza. Ndị a na-esogharị Tinubu. Anyị esi na ha wee pụọ. Wee bata na solution. Maka solution wa na-ekwu ọ na-eme. Aha. Thank you. Ọ na-abụgo ka ọkụ si enwu. Ọ na-afụgo. Ụmụ okorobịa youth Uruagụ ose nọ nke awụ n'ọkịta ka ha furu Mezaya. Kịta ka furu ife ọkwụ na anụnụ. Aha. Ekwere anyị nkwa ilo egbo. Ekwere anyị nkwa ilo egbo. Buru katapila dọicha ebe ahụ. Ọrụ mgbe egoro nwanụ mere onye ofepụkwa. Ọ na-afụnanụ. Aha. Ọ na-afụgo. Chara nwa mgbafọ ewerogo ọnọdụ. Ya na ụnụ si ka esu ọnụ nwanne anyị nwoke ọkụ. Hey! Ya na orugo na nke ụdị a. Ọ dị mma. Ndị Nnewi nke a adụkwu na aṅa. Abịa kọmishọn anyị ilu anya alụ ekwekwazi anyị nkwa. Ị nọ na ise fọrọ n'ihu ya ekwu nọ Nnewi ka ha na-esozi kịta Nnewi ka ha batara ọrụ na ike ya gwa nekwa anyị ife akwa 2 years on Sunday ka nwoke a eme 2 years ọ bara ọfịs naanị 2 years ka ọ bara were atọ ọrụ Anambra steeti etu a
before chia next 2 years wee rụzi ije second turn ife ọ na eberebe gburu aha ọnụ na-esozikwa ndị asị na ha ndị otu Jagaban na ha ya ewere Anambra steeti n'ike ụnụ ma na ebe asụ ini ọkụ ha sị na ha ya apụ ntiri ọkụ agbaba ha fụ na ọkụ agbago yes This camera can open. Oh, na ko e duari ya. Ọkụ na zie ni ke we fa agba yo. Hello, Kate. Ano na junction ni Nnewi Hotel. Ano na junction ni Nnewi Hotel. ebe anyị nọ kịta junction Nnewi Hotel life and direct ebe a ka anyị nọ owere akpọtụ yes Nye phone. Nye phone. yes o tere ahụ were anyị okwu a na ha eme nlụta okwu a na abịa ha sị na ọ na-emelesi afọ ya 10 naira ewinu election onwe ozi ife na-akpọchikọrọ na free station anyị arụzi ọrụ n'ọrụ ọrụ wee tụọ akwụkwọ atụcha ha n'akwụkwọ akpọchikwa ife na-awụ ife anyị nụrụ taa amaghị nnọọ etu a maka esimesi nye amaghị ife na-eme n'obodo a n'ọta ka a na-akọ a na-ekwu ndị ọzọ na-asị n'eziokwu A na-akwa ndị YPP. ọta Tata ka a na-akwa. okay ma YPP ma ndị si na ha APC. Ịma n'ilo na India. hey Tata ka a na-akwa. Ịma n'ilo na India. Ha dị ọkụ ka a na-esu mmadụ. Ozu ka ha ọkụ ka a na-akwa. Ọkụ ka anyị na-akwa ya taa. hey Abịa n'ọya agbarịrị ọkụ, ọ na ha gwara ọgwụ tii na anyị emebisi gị. ah Ọ na gwara ọgwụ tii na anyị emebisi gị. Anyị ebido egwegwe anyị ọzọ. okay Ọ dịka ya adịrọzi. ọdọzi Dịka ya adịrọzi. ọkụ gbaba Solution, why you find sure? What solution can you show? People na akwa dey stop. ọ ma dị Otu akwa ka onye nwe elu si wee dị stop. ehe ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ugbu a nke akụkọ ụwa agaala ozi ọzọ dị ezigbo mkpa nke nsị ka m wetakwara unu ụmụnne m bụ na unu mana mgbe ọbụla m hụrụ ihe bara uru ọ na-amasị m nke ukwuu iwepụta ya ka unu bụ ụmụnne m soro m hụ ya makwanụ ka unu soro wee rita elele ya nke a bụ maka ọtụtụ ụmụnne anyị bụ ndị na-achọ ebe a na-ere data ọnụ ala Chineke nna eziterela anyị otu nwanne anyị nwoke bụ onye nke ọ chọrọ iji weza ya bụ ekpere n'ihi na nwanne anyị nwoke a bụ onye ama dịka Odisco Enterprise na-ere data ebe o bere ego ọ na-egbu ya bụ data na ntụ ụdị data ọbụla ị chọrọ maọbụ MTN maọbụ Glo ọ bụrụ ha na ọ bụ line a na-eyuzu na Naịjirịa ya bụ nwanne anyị nwoke na-ere ya bụ data ebe o bere ego ma nyekwa gị ya ọsịsọ mgbe ị chọrọ ya ogologo kwa dị mmanụ ka mgbede ka anyị nyoo anya n'otu ihe onyonyo na nkenke oge ebe ya bụ nwanne anyị kọwara ka o si ere ya bụ data na ego ole ọ na-ere ya ka m bịakwanụ. Hi friends, have you heard about Odimsco Enterprise? Odimsco Enterprise is an enterprise which deals with the selling of data. In Odimsco Enterprise, MTN, Airtel and Glo users you purchase 1 GB at the price of 300. MTN, Airtel and Glo users you purchase 2 GB at the price of 600. MTN and Glo users you purchase 5 GB at the price of 14. MTN and Glo users you purchase 10 GB at the price of 28. And Airtel users you purchase 5 GB at the price of 15. Airtel users you purchase 10 GB at the price of 3,000. Then for non-mobile users you purchase 1 GB at the price of 250. You purchase 2 GB at the price of 500. You purchase 3 GB at the price of 700. And you purchase 10 GB at the price of 2,000. And all data bundle is valued for 1 month. Yes, it's valid for 30 days. So call this number to purchase that in a cheap price. The number is 070 10 95 0190. 070 109 50190. 070 109 50190. So call the number to purchase that in a cheap price, and also follow our page Odimsco Enterprise to know more about our data plan business, and also to know when our number, that's our customer care line, is being updated. Thank you very much. Thank you.
We love you all. ehe ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ma nụ n'olu ya bụ nwanne anyị nwoke bụ Odisco Enterprise. Ọ bụrụ na ị chọrọ data, ụdị data ọbụla ị chọrọ, ị hụrụ ego ole o dere ebe ahụ na ego ole o kwuru na ọ na-ere ya bụ data, ụdị data ọbụla ị chọrọ, line ọbụla ị chọrọ, na ego ole ọbụla ị chọrọ ịzụ, ya bụ nwanne anyị nwoke ga-enye gị ya n'ebe o bere ego, ebe o gburu ya na ntụ, ma nyekwa gị ya ọsịsọ mgbe ị chọrọ ya. Ọ bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu esi eme ya, deere ebumnuche gị etisuo hụ ya bụ ihe nke ikiri ugbu a bụ ihe mere n'obodo Uru Agụ Nnewi na ngalaba okwu, ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne, biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo a, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na TikTok, itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu. Ọ na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button. Ya maara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu.